Igbo Igbo anyị ka nọkwa n'oge onu Igbo nke na-abịara unu n'ụlọ ọrụ ABS. Anyị ka nọkwa n'ala Igbo kpọmkwem n'ụbọchị taata aka na-achị Anambra steeti eduru ya n'oyiyi nke ugboro abụọ. O wee bụrụ ya dịka anyị si gwa unu na ọtụtụ ndị Igbo si obodo dị iche iche wee bịa ịkwado ndị Igbo, ịkwado gọvanọ anyị Owuli Obianọ Egbakọdike gburugburu, na ịkwado ndị ya na ya na-achị na Anambra steeti, na ịkwadokwa apụga nke bụ nke anyị. Ikene na odogwu nwoke kara aka, unu mara onye ọ bụ. Ọ nọkwa na ụwa ndị ejije Nigeria. Ndị be anyị ekene m ụnụ. Asịkwa m nke onye chi ya zelụ obi nsa aṅụrị ịnọ ebe a tata ka mụ na unu wee kpalie ụka. Daalụrị. Unu anụgo ya, ị agwa anyị afa gị na ebe isi na ife eji mara gị. Afa m bụ ambasadọ Dr. Tobechukwu Anadị Daniel. Abụ m onye Nneni, onye ụmụ na Anambra steeti ama ebi m ebi na Port Harcourt. Abụ m onye ndị so wee bido ụwa ndị ejije a ka a na-akpọ Nollywood nkịta. Ọ bụrụ na ụnụ lọta egwu ejije a akpọrọ egwu passion mgbe ahụ, unu afụgo Jerry, unu afụgo Jerry, unu afụgo anyị nwa bido. Ihe m jikwa dị ebe a taa bụrụ na anyị bịa ka anyị kwado gọvanọ Willie Obianọ gbasara ọchịchị nke ugbo abụọ edulie n'ihe ọrụ tata. Dịka gọvanọ steeti, a sị m na mba na aga m anọlele ya wee soro kwanyere ya ugwu n'olu ya, maka na ugwu bụ nkwanyere gbọ nwaanyị ji amụta n'ibe ya. Nwaanyị ji amụta ibe ya. Ọ ihe m ji wee rụọ ahụ m ụka wee nọrọ ebe a taa. Ihe niile gaịrị n'anya, ihe niile ka na-aga anyị n'anya ọfụma. Ọ dị mma, anyị na-ekene gị. Ọ bụrụ sọsọ na ife niile gara anya, kama na ị nwere mmasị n'ebe ndị Igbo nọ, maka na o kwere mghọta na ị bụghị onye ọchịchị, ị nọkwa n'ọchịchị, mana ị bịara ịkwado ọchịchị Willie Obianọ, ịkwado ọchịchị apụga na Anambra steeti. Ụfọdụ ndị Igbo bịara ebe a tata abụghị sọsọ ndị nọ na-apụga, mana ọ maka na nke a bụ nke anyị ka ji wee bịa. Ọ dị mma, anyị na-ekene gị. O nwere ọtụtụ ajụjụ anyị ajụ gị. Nke mbụ, ị kọwara anyị n'iso na ndị bidoro ejije Nollywood, mana ọtụtụ oge kịta adị afụzi gị. Ị nọzikwa n'ejije ka ị bagoro pastọ, maka ọ naghị afịa arụ ọfịaba arụ. Ihe meanụ bụ na ajụjụ ga-amaka. Ọ bụrụ ịma anara ana ezumike nka n'ihe gbasara ejije. Ihe gbasara ejije enweghị ezumike nka. Abịa n'ihe mere na anaghị afụkabazi m. Ọ bụrụ na ada afụzi m ncha nọ na ada afụkabazi m. Nwoke na-eme ọnwa, ọ na-eme ibe ya. O nwere ụmụ ihe ndị ọzọ na-eme. Abụ m onye na-ejelu Chineke ozi. O tegoli mbidolu. Ọ bụrụ ife taa. Ebe m na-agba ya akaligo arụ 10 na 3. Ọ bụrụ taa. Nke anwa gafee, abụ m mmadụ na-eme ihe dị iche iche dịka ngwale. Enwekwa m ihe enwere m ụlọ akwụkwọ n'anya bụ Port
ọhịa maka na ọ na-agba ọkọchịrị ụmụ ọchịrị ekwurekwu ndị Igbo na-anụgụ ya nụ ya bụ na ihe ọ na-akọwa bụ na ichekwa ọkụ dara Ibube na ọ bụghị na ọ nyụrụ anyị mana ọ bụrụ na akpọ gị n'ejije ị ka ga-apụta ya bụ na mụnwa na onwe m ka na-ewepụtakwa ya ịghọta kpọkwa m ana m nnene ọ bụ nke m ga-eme njekwa mee mana ọ bụghịzi ejije niilezi ma bụzi fọ ọbụla asị m kịta eje mmepe ihe enenezi enene ịmago na ụwa kịta bụ ịgba ọtọ na ka na-achịzi ụwa ebe ụmụ agbọghọ eyili ọ dịka ọkwa nwoke eyili kpudo ya n'ukwu ebe niile a na-egosi ọtọ bụ ebe na-achị n'ụwa kịta nne ma ọbụrụ na m abụkazi ụmụazị ọbụrụ na m abụkazi oke kama na enwego m ụmụazị na ndị toleto ọ bụrụ ebe niile ka m na-abịazi egbapụkwa nke ama dịka ogbukwe m si bụrụ ebe niile ka nkịta mana kama anara ezumike nka dịka m si gwa ya aka m na-emechanwụkwa daalụ. Ya bụ na ndị mmadụ kpọọ gị n'akara ekwentị ndị a na-afụ ugbu a na a ga-enweta gị ọ dị mma ndị Igbo unu fụrụ na ntị m aka gị nke unu maka na ntị na-anụ ihe adịghị ha ka obuata ọ na-akọwa na ọ na-abụ na mbe na ewu jere iri ji mbe wee si ewu gụ na-erikwe gụ na-enyo afọ mbe na-eri na-enyo afọ ewu wee na-ata ji na ya afọ ji o wee ruo ka onye nwe ji bịara wee jide ewu ọgbanwe ọzọ mbe wee na ọ ife ọ na-akọwa na ya atagwa akị ṅụọ mmiri mara ka ọ na-adị na ya na-akpụrụzi ya akpụrụ mara oke ya eme maka na onye amaghị ka ọha buru ya ga-ama nne ya udogwu ka ịbụ anyị na-ekene gị n'ihi na ị maara ihe mara na mmadụ anaghị ezuzu ruo na nka maka na oyibo mechapụrụ sụọ ya wee sị a fool at 40 is a fool forever onye mma ife bụ izuzuo mgbe dị na ụmụaka ịmata ife ịdọkpụrụ chọba onwe gị ma na o nwere ebe a na-eje maka na anyị nere anya ugbu a wee fụzi ya na ndị Igbo hapụziri ife ha kwesịrị ịma wee dabazie ebe ọzọ ya batara iji wee mee nchọpụta wee wepụtara Igbo ebe ha si ife omefa na ndị Igbo bụ ndị nke Chineke na fe ekwesịghị iso ndị mgbago na ndị mgbada na-akpa agwa etu ha si akpa agwa na fe kwesịrị ịkpa agwa dịka ndị bụ agbụrụ nke Chineke ndị nwere olileanya n'ihi ya ozu amaghị akpụ ya na egbe anya n'ọdụ anyị ewepụtaburu na akwụkwọ unu ya agụ kedu ihe na-agwa ndị Igbo maka akwụkwọ a Bijec n'ọrụ Bijec tupu m gwa ha okwu maka ya bụ akwụkwọ achọrọ m ka m gwagodu ndị Igbo na anyị bụ Igbo anaghị eme ịta ya asụsụ anyị jide ka anyị ji asụsụ anyị mgbe adịghị anya ga-abụ ihe nke a ga-echezọ ụmụazị one ka na-asụ Igbo kịta nne na nna ọbụla chọrọ ka ụmụ ha sụba pịrịpịrịpịrị ka a sị na ọha nwa kacha asụ ya bụ ihe wutekata m wee jekwuru ndị nwe African Magic a na-akpọ kantị mụ na ha tụnebe sị ha nekwa na anya nekwa ka anyị ga-esi maka na ọkwa onye Igbo bụ onye isi ha onye Igbo mbeba nee ka anyị ga-esi nye aka nekwa ka anyị ga-esi nye aka ha wee kweta n'ife nkwu anyị wee mee ịtụgharị ya n'oyibo ọ bụrụ keduzipa na-akpọ ụdịpe Big Brother Naija ụdị ya anyị mee ya n'Igbo ịghọta anyị bụ ndị izizi mee ya n'Igbo ndị mmadụ fanwakwala ikefa onye fụ m n'ụzọ sị na kedu ihe melụ na ịnọlụ izu ụka na-asụ ebe nnọọ sọsọ Igbo anaghị atinye oyibo ife ha na ọ bụ mmasị nwa na anya bụ asụsụ Igbo na-anazi ana ịghọta ịbịa n'ime be m nwa mgbe m so zuzukwu nya bụ ihe amakọta ọ dịka nwee ife dapụkpoo n'anya wee bido ma kpọọ nwunye m kpọọ nwunye m alọghị iwu onye
wele taa mmadụ nwa m bido na-asụrụ ha sọsọ amụta Igbo nke a na-amị ịtọ kedu ka ịbụ iso na ndị agha ejije ya na ana m akpọ nne na nna ọbụla mana ha bụ ndị Igbo ụmụ unu jee na skuul ha sụba sụpịrị sụruo ya n'isi ha nata n'ụlọ sụọlụ n'ụkwa Igbo nke amalụ nke anyị mmadụ bụ onye Igbo eme nọrọ ewelu asụsụ lee ya n'alụ olifọ tinye n'akpa jewalụ ọnọlụ na-ene mmụọ abịa na akwụkwọ Gunudel origin of Igbo and our culture ya bụ akwụkwọ ama kele m unu ihe ndị oyibo na-akpọ unu edeka ọ bụrụ sọsọ na unu del kama na unu tụrụ omimi chọpụtagasị ụmụ ife ụfọdụ zoro ezo melụ ka anya bụ akwụkwọ bụrụ nke na-akwụpụta n'ebe ndị ọzọ nọ bụrụ ọkaibe a sị m unu jide ka unu ji na-agbakwuazị onye ọbụla ihe Igbo bụ onye Igbo ihe Igbo na-amasị kapa chọba anya bụ akwụkwọ chọọ ọnya dobe ọ ga-adịrịrị na ụlọ akwụkwọ dị na be gị iwu megidere na akwụkwọ a ga-adị na inwe ha efe gbuo ụmụ gị ga-enwe efe gbuo kapa na-amata ma ebe anyị ma bụ Igbo si wee bịalị maka na ọ bụrụ ebe a ka anyị pụrụ onwe ebe anyị si wee bịa ha gụzie nya bụ akwụkwọ malụ ome anyị nke anyị kwesịrị ị na-eme ka anyị ekwesịrị ị na-eme ọ bụrụ na o nwere ebe a na-aga anyị na-ekene gị daalụ nwanne m kịta gokwana ji eze ọ bụ n'onu Igbo telivishọn ka ị nọ ugbu a were agwa Igbo okwu n'onu Igbo onu Igbo bụ ebe anyị na-ana adọwa Igbo ọnụ wee na-eme ka ndị Igbo ebe unu na-awa ya ohere ịbụrụ ka ị na-asụ ya na-ede ya etu nwanne anyị nwoke bụ emegasịkwa na-ede ya ọ ụdị ndị anyị chọrọ ọ bụrụ na anyị kpọọ gị ịkwado ife Igbo a ị ga-apụtakwa ọ bụzie gị akọgolo m ife ndị m megasịgo maka ịkwalite asụsụ na omenala Igbo ebe ọ bụla akpọrọ m ị ga-afụ m ọ dị mma mgbe kenere m ndị Igbo Igbo bụ Igbo ekene m unu asị m nke onye chiri nyazelu ndị mmadụ ndị agbala ajọ na-asị ugobelu egbebelu ugobelu nke si bi ebe nkukwa ya anyị nwa na-agba ha ajọ kịta wee na-asịzi na nku akwa na kama ya gosi ebe ọ ga-ebe ọkwalọpụ maka na asịsị weta dike ka egbuo si weta dike ka egbuo mgbe e gbuchaziere dike ihe eji ama dike achọba dike akene m unu Igbo bụ Igbo gere anyị ntụta daalụ wee na-ekene ndị ọnụ Igbo unu Chukwu gọzie unu ọfụma maka na ịnọtụkwali ịgbalute ife dịka Rivers steeti ebe a gị na ndị TV nọkwa ebe a sụọ ka a na-enwekwa odi a unu na-etinyekwa ka anyị nwabụ ndị Igbo nọkwa ebe ahụ ụmụ anyị kwa ma ndị ọzọ na-asolukwa nwekwa mgbe eji asụ nnọọ Igbo sụọ ya oghe adọwa ya agba daalụ onye nwaanyị ga-abụ n'ime sie n'ike onye ma eme ka a na-asị ya jisi ike onye amara eme asị ara ka iji asị m gị jidesie ka iji ike onye nwaanyị ga na-abụ otu a ka esi wepụ ya ndị Igbo na-ekiri anyị aka bụ onye nke gị onye nze Ugochukwu Ben Ikeokwu Okpuruọra ndị Igbo n'onu Igbo kpọmkwem n'ala Igbo bụrụkwa onye isi n'ọrụ Bijec Movies International ndị nyere unu ebe Igbo si na ife bụ omenala Igbo na ejirimara Igbo nke bụ eziokwu ọ ga-adịrị anyị na mma na Nkwọ dịrị anyị na Eke dịrị anyị na Orie dịrị anyị na Igbo ga-adị ekene m unu